I've challenged my Israeli friend that I can prove to you that Israel Abraham obodo. Eban Israel pitata. Ihana abu upper Kemet. And they introduced 3 deities and Ebelo. Pastor Kuloko with them no. That Reverend Bidolos Joma. You would him Narumbo. Osana Yahweh must be worshipped. And I am here to tell you to make your research. If you don't find out na Yahweh Brafalo Syndican, burn me alive. Exodus 25 verses 18. And thou shalt mold me 2 cherubim. Verse 22. Upon it I, Chukwu, will stand to commune with thee. The cherubim is a medium through which we communicate to Chukwu. Alopose is the 2 words that gave you Alose. But before the concept of Alose, only find out Orokala. Orokala, but the energy summation. If I now we have Orokala Isiogidi. Orokala be Isiogidi. A couple of things in the Bible singing, was in this and they broke the Megan, broke the American. Orokala Brogidi. Kandi Ocha couple, Tinelagan a Bible singing, Na Uza, for the work of covenant Naga. Or for God, I don't think I can't imagine. Can they walk it in the body? So, Sonny, Bokanya Piabali and Eben Niadron, so Nanansia than Israel. So, Sonny, Konya room piasia na room webe dinso so nyibo sina nande ofeke na amoro chineke dinso kali abai ijebe river Jordan na ebe belema na abana abesu na omambalade onye melu ni ifa uru na hu ihe funanya na atokwa okuwa Psalm 4 verse 3. The Egyptian gave credit to our ancestors. Unu na hu ihe funanya na atokwa okuwa ema ha onye ebu even ikwere na mmadụ na anụ ụwa na onye nọ n'ụwa na-agwa gị eziokwu. Ana m onye mbumbu I say na anyị na-eme dibia eche na igwe ọgwụ. Gịnị bụ dibia? The word dibia is from 2 words. Di abia. In the word in Igbo language, di is a master or expert. Dichi mean an expert in multiple yams. Onye na-akọjiri nne mbọ dioka dioka onye dioka neba dioka onye na-akpụ ụzụ onye ọka dioka an expert na ịkwa nka. Mmadụ wee saya ọnụ iwe gwa gị ife bụ di abịa nke nyere gị dibịa. The word abịa is knowledge, wisdom and understanding. Neke ya abia ama, meaning ama briba ama, to reveal, the revealer of wisdom, knowledge and understanding. Nsigi na chukwu kike abia ama. Onye ma ihe niile nke kaje eme na nke eme abia ama abiri Abraham. I can say this boldly without asanya. Only ife chikondi Igbo na Abraham. I will defend it with my blood. I'm calling United Nations to come to Aguleri. If they don't pick out a civilization older than Egypt, burn me alive. Twelve sons of Jacob. If ever according to Nayoche, this is this Obi of ages. Obu Oga. The Obi of ages. Not Obu Gadi. Obu Oga. Obi that has stand the test of time. Obu Oga. Obu of ages. And they gave us a cheap lie. Genesis 46:16. And the man called God has his son called Eri. We are trying to mimic our history so that they will give us a fake identity.
ndị Igbo bụ ndị gboo. Metụ nwanne gị aka sị na ndị Igbo bụ ndị gboo. Ịnọ na mgbe ebighị ebi kala aka ụwa niile na-achụ m ka egbuo. Kedu ife a na-achụrụ m ka egbuo? Emelụ m osi sisa n'ụwa niile na Igbo mụrụ Bini. I repeat and I stand to be quoted. Igbo mụrụ obodo a na-akpọ Idu. Ya mere mgbe anyị na-ata ịta asị ga akụkọ Idu na Ọba unu atara ya n'ịta to recount ka e wee lote ife ndị nna anyị ochie gabigalụ mgbe ndị ọgịso ụwa gwụrụ anyị. Mana ị mara onye ịbụ asị gị na eze Chukwu Emeka Eri si Idu wee pụta mụọ Ọnịcha Adaọna Idu.